Ndewo ndị ọma na-ege m ntị. Abụ m Nwaada Ifeoma. Onye ọbụla ahụda onye ọbụla mma. Dịka m kwuru na mbụ, a sị m na m ga na-ewetara anyị ihe dị iche iche, ihe ọṅụ, ihe egwuregwu ọdịnala, njirimara ndị Igbo. Daalụ maka ịnọnyere anyị. N'ụbọchị taa, ihe m ji aka wee bịa n'ụbọchị taata bụ ka m gwa anyị afa a na-akpọ ihe ọtụtụ ihe dịgasị iche iche nke anyị amaghị ihe a na-akpọ ha. Asị m gịnị? Achọrọ m ịgwa anyị afọ a na-akpọ ụmụ ihe dịgasị iche iche nke anyị aghọtachara ihe a na-akpọ ha, ma ọ bụ o nwee ike ọ bụ na ya amaghị ihe a na-akpọ ha. Nke mbụ m nwere n'oche m n'ụbọchị taa bụ nke a ndị oyibo na-akpọ ya klip, mana ndị Igbo kpọrọ ya ngado. Ihe ọbụla eji agapụta ihe ma ihe ọbụla eji ejide ihe na ihe dịka peg, ndị Igbo kpọrọ ha ngado. Nke ọzọ dịka ibia wee bụrụ gọm, ndị Igbo kpọrọ gọm nyachi, ihe eji anyachi ihe. Ụfọdụ kpọkwara ya nyado. Gọm bụ nyachi ma ọ bụ nyado. Dịka anyị si mara, Igbo na-asụ n'olu n'olu mana akwa ụkwara ọ bụla otu. Nke ọzọ dịka ịbịa wee bụrụ nke a miro, ndị Igbo kpọrọ miro enyo. Miro akpọrọ ya enyo. Daalụ. Ọzọ wee bụrụ nke a sizọs, ndị Igbo kpọrọ sizọs mkpị. Sizọs bụ gịnị? Mkpị. Sizọs bụ mkpị. Nke ọzọ m nwere ebe a bụrụ nidu. Ihe a bụ nidu. Nidu, ndị Igbo kpọrọ ya nidu. Ndị Igbo kpọrọ ya aga. Aga eji ata akwa maọbụ aga eji adụ akwa. Ihe ọbụla bụ nidu, ihe ndị Igbo kpọrọ ha bụ aga. Nke a bụrụ owu, owu eji akwa akwa. Thread, owu. Thread, owu. Nidu bụ aga. Enwekwara m belt, waist belt. Ndị Igbo kpọrọ belt mgbado. Ihe ọbụla eji agbado ihe a na-akpọ ya mgbado ma ọ bụ ekpọ ya eriri. Enwere ndị na-akpọ ya eriri. Ọ bụrụ ihe eji eke ihe ọbụla a na-eke n'ahụ mmadụ akpọrọ ya mgbado. Mana ọ bụrụ iji wee kechi ihe ọzọ abụghọ ihe gbasara mmadụ, a na-akpọ ya eriri. Ọzọ m nwere ebe a wee bụrụ rezọ. Rezọ, ndị Igbo kpọrọ rezọ agụba. Asị m gịnị? Igbo kpọrọ rezọ agụba, agụ eji agụ isi. Enwekwara m pen, ihe ọbụla eji ede ihe nke ndị bekee lụrụ otu a, Igbo na-akpọ ya mkpịsị odee. Mkpịsị odee. Ọ bụrụ nke eji ede ihe n'ime obodo, emeela m ihe onyonyo kọwapụta ihe a na-akpọ. Nwere ebe a bụ kalenda. Kalenda, ihe a ndị Igbo kpọrọ ya akwụkwọ na-egosipụta ụbọchị na ọnwa. Akwụkwọ na-egosipụta ụbọchị na ọnụọgụgụ dị n'ọnwa. Kalenda. Kalenda bụ akwụkwọ na-egosipụta ụbọchị na ọnụọgụgụ dị n'ọnwa. Nke a bụ, anyị ncha maara ihe ọ bụ. Nke a bụ book, exercise book, jota. Ị nwere ike ịkpọ ya akwụkwọ eji ede ihe. Kpọzie ya site n'ihe ọbụla ị chọrọ iji akwụkwọ ahụ wee dee ma ọ mee.
itinyezie ihe ị chọrọ iji wee mee, mana ha ncha niile ka anyị kpọkọtara aka ọnụ na-akpọ gịnị? Akwụkwọ. Nke ọzọ m nwere ebe a bụ kii. Kii, ndị Igbo kpọrọ kii mgbape ụzọ. Ụfọdụ sịkwa na-akpọkwa ya ihe eji agbape ụzọ. Ụfọdụ kpọkwara ya igodo. Ihe ọbụla ịkpọrọ ya bụ ihe ọ ga-aza. Ịkpọọ ya igodo, ịkpọọ ya mgbape ụzọ, ma ihe eji agbape ụzọ, mana afa izugbe kii bụ igodo. Ndị be anyị, ọ bụkwa ọha m n'onu. Daalụ maka ịnọnyere, daalụ maka ige ntị. Biko onwe ihe m kwuru ịghọtaghị, onwekwa ajụjụ ị nwere ike ịjụ, kawa ahụ bịa na akara mkparịta ụka ka anyị nwee ike ịkparịta ụka, tụgharịa uche, mara ihe dị gị n'obi. Onwekwa ajụjụ gị, itinye ajụjụ gị ebe ahụ. Aga m eme ọfụma ịza gị ajụjụ.